Igbo ndị ọma na-ege ntị, ekene m unu ọzọ, aka mbụ onye nke gị Maazị Onyekachukwu. Ihe anyị ji maka ya bịa taata bụ maka ihe ọma bata n'ala Igbo a na-akpọ good news, n'ihi na a sị na ọ bụ na ekwu eziokwu na nwa dị n'afọ emegharị arụ, ihe dị mma na ya gbara akwụkwọ. Ihe anyị ji maka ya bịa taa wee bụrụ maka ihe ọma abata anụ nke ndị Igbo traders nọ na Alaba International Market Lagos bido mebebe anyị na nnukwu project akpọ Global International Mart ha lụwa na Anabai a na-arụ n'Oraifite nke dị n'Ekwusigo Local Government na Anambra State. Ihe a bụ ezigbo ihe anyị na-ekwu maka ya since. Ihe a bụ ihe ndị be anyị mụtara mara mma. Ihe a ga-ewetara anyị nnukwu opportunities. Ka m gwa gị eziokwu, ọ dị ka ihe ọma ebidogo bịawa na be anyị. Ọ dị ka mmepe ụzọ na ọzụzụ oku ekpere niile anyị na-ekpe since ebidogo mejupụtawe. Ahịa a ga-eweta ọtụtụ mmepe ụzọ. Ahịa a ga-akpọta ọtụtụ ndị mmadụ. Ahịa a ga-ebute nnwere onwe. Ahịa a ga-emekwa mkparị onye ma onye dị iche iche na anaba unu jee dozie ebe unu a na-akparị ndị be anyị na mgbago ndị ofe mmanụ, ọ ga-ebenata. A wee na-ayọ ka ndị ọzọ niile nọgasị n'ahịa dị iche iche, nọgasị n'obodo ndị ọzọ dị iche iche, ka a weretekwa ụdị ihe ọma anụ na be anyị, n'ihi na ọ ga-abara anyị. O nwekwa ihe ọzọ m na-ekwu maka ya wee sị ihe dịka mmiri Kalaba, mmiri Ọnịcha, mmiri ebe ndị ọzọ a na-abụ na ship adagịa na-ekpocheghị ya na ama mmewe ewere ya jide anyị n'ọrụ. Second Niger Bridge ama ụbọchị ọbụla eme bọjetị na Naịjirịa a na-agụ ya, eme bọjetị na Naịjirịa eme ya ete emebe ewere ya jide anyị n'ọrụ. Wee na-asị kedu ndị a were afa na ana Igbo, kedu ndị a ji ihe eji ekwu ya na-achọ biznes ha ga-eme invest. Ị ma na ọ bụrụ na ha tika aka ọnụ mmadụ one ma one were ya as a project, kama ya assign ya with Anambra State Government ma ọ steeti ọbụla ọ nọ na ya, ewe afa gọọmenti sign ya, ndị a etinye ego na mmiri ahụ kpochie ya, lụọ ya to the standard e nidiri ime, jiri aka ha wee control over it. Ọ bụ na ha na gọọmenti ga-assign oke na ha ga-akontrolu dị mmiri for 10 years, ọ bụ 20 years, ọ bụ 5 years, depending otu ha ga-esi wee ma agree, ha ewetekwa ego ha. Ihe bụ investment. So nke a bụ update njibịa now. Etika aka ọnụ mmadụ one ma one eme combined business, kpochie dị mmiri afọ ichewe na gọọmenti, kpochie dị mmiri, lụọ ya standard ekwesịrị ịlụ, sign ya with gọọmenti, mana ejie ya till ha recover ego ha, then hand kwa ya over. Ọ ga-abala anyị, ha ga-ewote gain niile ha chọrọ, then ọ bakwara ndị be anyị mepe ekwebe anyị ahafụ ị na-eme anyị ya niile a na-eme anyị na wọf. Otu a ka ọ hagodi m n'ọnụ for now, wee na-asị na ọ bido taa dịwa mma na ọ dịwara gboo. Ndị ọbụla bụ ndị rotere echiche imewe ihe dị otu anụ a, ka Chineke gozie ya ma mmepe ụzọ biznes ha, ọmakọkwa na akpa ha, ma ndị tịtara alụ ya ka Chineke bunye ha enu karịa ndị ebiri ha ebe ndị ọzọ dị iche iche. A wee na-asị na udo ka ga-adịrọ ya ọbụla chọrọ udo, ma makwara na ka onye si eme ka ekwesị akpa ya. Ka emesịa nụ.